Ihe ọgụgụ anyị nke mbụ ga-esi n'akwụkwọ nke anọ nke Moses nke a na-akpọ ọnụọgụgụ isi nke 22 malite na amaokwu nke 36. Our first lesson is taken from the book of Numbers chapter 22, reading from verse 36. Belak wee nụ na Belam abịawo, o wee pụọ izute ya ruo obodo Moab nke dị n'oke ala Anọn, nke dị na nsọtụ oke ala ahụ. Belak wee sị Belam, esiteghị m ozi ike n'ebe ị nọ kpọọ gị, n'ihi na ka ị na-abịakwute m, ọ bụ eziokwu na apụghị m ịsọpụrụ gị. Belam wee sị Belak, lee, abịakwutewo m, ugbu a ọ dị ike ọbụla m nwere ikwu ihe ọbụla. Okwu ahụ nke Chineke ga-etinye m n'ọnụ, nke ahụ ka m ga-ekwu. Belam wee soro Belak jee, ha wee bịaruo Keret Hozet. Belak wee chee igwe ehi na igwe ewu na atụrụ na aja, wee zigara Belam, zigakwara ndị isi ndị ha na ya nọ. O rue n'ụtụtụ na Belak kwurula Belam, mee ka o rigo na Bel. O wee si n'ebe ahụ hụ nsọtụ ndị Izrel. Lee anya na chapter 23. Belam wee si Belak, were m ebe nchụaja 7 n'ebe a, dozikwara m oke ehi 7 na ebula 7 n'ebe a. Belak wee mee dịka Belam kwuru. Belam na Belam wee sure otu oke ehi na otu ebula ịchụ aja ọbụla. Jehova wee tinye okwu n'ọnụ Belam sị, jeghachikwuru Belak, ọ bụkwa otu a ka ị ga-ekwu. O wee jeghachikwuru ya, ma lee, ọ na-eguzo n'akụkụ aja nsure ọkụ ya, ya onwe ya na ndị isi Moab niile. O wee tụọ ilu ya sị, erem ka Belak na-asị dute m. Eze Moab si n'ugwu iru anyanwụ dute m sị, bịara m Jekọb ọnụ, bịakwa wụsa Izrel iwe. Gịnị, m ga-akọcha Chineke akọchaghị? Gịnịkwa, m ga-ewe iwe? Jehova eweghị iwe. N'ihi na n'elu oke nkume ndị a ka m si hụ ya, ọ bụkwa n'ugwu nta ndị a ka m si ekiri ya. Lee otu ndị ka ọ bụ, ọ na-ebi iche, ọ dịghị agụ onwe ya n'etiti mba niile. Onye ga-atọworo aja Jekọb n'ọnụọgụgụ nke 1/4 nke Izrel, ka mụ onwe m nwụọ ọnwụ nke ndị ziri ezi, ka ikpe azụ m dịkwa ka nke ya. Belak wee sị Belam, gịnị i meworo? Ọ bụ ịkọcha ndị oru m nke nkutere gị, ma lee, igosiwo ha nke ukwuu. O wee zaa sị, ihe Jehova na-etinye n'ọnụ m, ọ bụghị nke a ka m ga-elezi anya ikwu. Nke a bụ okwu Onyenwe anyị. Anyị ga-aga n'iru mgbe anyị ga na-abụ site n'abụ 202, Jizọs onye nwe m na Chineke m.
ọnụọgụ abụọ ewetara na ozi ọma nke Kraịst dịka Luk si dee ya, isi nke 16 malite ịgụ na amaokwu nke 19. A second lesson is taken from the Gospel of Christ according to Luke chapter 16, reading from verse 19. Mgbe otu onye ọgaranya dị, ọ na-eyikwa uwe ododo na ezi akwa ọcha. Ọ na-emekwa ka obi na-atọ ya ụtọ nke ọma kwa ụbọchị. Ma a tọgburu otu onye ogbenye n'ọnụ ụzọ ámá ya, aha ya bụ Lazarọs, nke ọnya juru n'arụ. Onye ọ na-agụkwa ka e were iri nri nke si na tebụl nke ọgaranya ahụ dapụ, mee ka afọ ju ya. Ọ bụ na nkịta na-abịa rachaa ọnya ya. O wee ruo, ogbenye ahụ nwụrụ, ndị mmụọ ozi wee buru ya gaa n'ebe ọ dabere n'obi Ebraham. Ọgaranya ahụ nwụkwara, ewelie ya n'ime Hedis. O wee welie anya ya elu ebe ọ nọ na mmekpa arụ, ọ hụ Ebraham n'ebe dị anya, na Lazarọs ka ọ dabere n'obi ya. Ọgaranya ahụ wee kpọọ oku sị, nna Ebraham, meele m ebere, zite Lazarọs ka ọ detụ ọnụ na mkpịsị aka ya na mmiri, wee mejuo ire m, n'ihi na anọ m na-arụ ụfụ n'ime ire ọkụ a. Ma Ebraham sịrị, nwa m, cheta na ị nara ezi ihe na ndụ gị, otu ahụ Lazarọs marakwara ajọ ihe ya, ma ugbu a na-akasị ya obi n'ebe a, ma gị onwe gị nọ na-arụ ụfụ. Ma n'ihe niile ndị a emewe ka oke olili dịsị ike n'agbata anyị na unu, ka ndị na-achụ isi ebe a gabiga ijekwuru unu wee ghara inwe ike, ka onye ọbụla gharakwa inwe ike onye ọbụla gharakwa isi n'ebe ahụ gabiga bịakwute anyị. O wee sị ya mere arịọ m gị nna, ka izige ya n'ụlọ nna m, n'ihi na enwere m ụmụnne 5, ka o wee dọọ ha aka na ntị, ka ha onwe ha gharakwa ịbịa n'ebe mmekpu arụ a. Ma Ebraham sịrị, ha nwere Mozis na ndị amụma, ka ha nụrụ olu ha. O wee sị, nna Ebraham, kama ọ bụrụ na otu onye si na ndị nwụrụ anwụ jekwuru ha, ha ga-echegharị. O wee sị ya, ọ bụrụ na ha anụghị olu Mozis na ndị amụma, agaghị emekwa ka ha kwenye, asị na otu onye si na ndị nwụrụ anwụ bilie. Ka bụ okwu Onyenwe anyị. Ka anyị guzo ọtọ. Okwukwe nke ndị ozi.
were ezi omume yikwasị ndị ozi gị. Jehova zọpụta ndị nke gị. Jehova yudo na mgbe a. Chineke mekobi dị ọcha n'ime anyị. Sunday nke anọ ka Easter gara Colet, Chineke nke pụrụ ihe niile, onye naanị gị pụrụ idozi ọchịchọ na uche na-adịghị nchịkọta nke ndị na-emebi iwu nke ndị mmehie, kwe ndị nke gị ka ha hụ ihe nke inyere n'iwu n'anya, ka agụ ihe niile kwere na nkwa na-agụkwa ha, ka ọ ga-abụ n'etiti ọtụtụ ntụgharị dị iche iche nke ụwa, ka obi anyị wee si otu ahụ gbagide n'ebe ahụ n'ezie, ebe a ga-ahụ ezi ọṅụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Chineke onye wetara udo, onye nke mụrụ gị dị n'otu n'anya, onye nke ma ebukwa inwe ndụ ebighị ebi, onye ofe a na-ebeghị bụ ịpụzụ n'ọrụ dum, na-alụrụ anyị ọgụ bụ ndị ọrụ ndị na-edu mgbala n'obi na mmegide nke ndị iro anyị, ka anyị ghara ịchọ ibu ike onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na ị ga-alụrụ anyị ọgụ site n'ike Jizọs Kraịst bụ onye nwe anyị. Jehova nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị n'udo were n'ụtụtụ ụbọchị taa, were ike ukwu gị lụọrọ anyị ọgụ n'ime ya, kwee ka anyị daba na mmehie ọbụla taa, ka anyị daba n'ụzọ ọbụla dị ize ndụ, maka ewedezi omume anyị site na nchịkọ gị, imeghe ezi ezi n'anya gị mgbe niile, site na Jizọs Kraịst bụ onye I juru eluigwe ju ụwa, ọ dịghị onye dị ka gị. I juru eluigwe ju ụwa, ọ dịghị onye dị ka gị, Chimo. Onye dị ka gị. I juru eluigwe ju ụwa, ọ dịghị onye dị ka gị. I juru eluigwe ju ụwa, ọ dịghị onye dị ka gị. I juru eluigwe ju ụwa, ọ dịghị onye dị ka gị. I juru eluigwe ju ụwa, ọ dịghị onye dị ka gị. N'ime otuto gị, eze m rime otuto gị, soro amara ụzọ rime otuto, Osi n'ala n'obi, osi n'ala n'obi mee. rime otuto, Jehova rime otuto, ebe ma rime otuto, osi n'ala n'obi. Ka anyị were ohere a gọzie aha nsọ Chineke, onye amara ya bamigara anyị bụ ụmụ ụba, tụmadị site n'otu ụbọchị gafee n'ụbọchị nke ọzọ.
n'obodo anyị nọ n'ime ya a na-agabiga ọtụtụ ihe dị iche iche. Chineke na-egosi anyị dị mma ya site n'ime ka amara ya babigara anyị oke. Otu mgbe ka anyị na-agabiga ihe ịma aka n'ihu, ụfọdụ ọnọdụ anyị na-amaghị otu anyị ga-esi wee kọwaa ya, mana Chineke anyị na-ezite inye aka. Amara Chineke na-ebubigara anyị ihe ịma aka n'ihu ndị a niile, ka anyị tọrọ ya mma mma, ka anyị sị ya na omena, kelee ya n'ihi onyinye nke ndụ na ngọzi nke arụ isi ike. Chineke anyị na amara ya o mere ka anyị dị ndụ n'ala ndị dị ndụ, ma were arụ isi ike na mgbasi ike chọọ ya mma. Ọ bụ gịnị mere ji gaghị ekele Chineke? Gọzie aha nsọ ya. Kelee ya n'ihi ndụ nke ezinụlọ gị. O wee eziokwu na onye iro bịara ime ihe ahụ eji wee mara ya, ma leenụ Chineke anyị guzogidere ya n'akụkụ niile, wee si otu ama anyị ndị mmeri. O wee eziokwu na anyị ebuteghị ego ahụ otu anyị siri wee tụọ anya ya. O wee eziokwu na anyị enweghị ihe ahụ nweta ahụ otu anyị siri wee lee anya ya, mana Chineke a were ama ya n'akụkụ niile gbaa anyị ogige, ọbụna dịka ọ gbara Job na ezinụlọ ogige n'ụbọchị ahụ. Kelee Chineke sị ya na omena. Kelee Chineke n'isi ebe ị na-eje ozi, ị na-arụ ọrụ, ị na-azụ ahịa, ịbụ onye na-eje ozi. Gọzie aha nsọ Chineke n'isi ebe ahụ ị na-eje ozi, n'ihi na Chineke anyị na-egosi onwe onye kwesịrị ntụkwasị obi. O gosiri onwe ya onye na-adịghị agha agha na nkwa ya, ka anyị sị ya na omena. Anyị ekpee n'aha Jizọs Kraịst ka anyị were ohere ụmụ Chineke, onye ọbụla n'ime anyị chee onwe ya n'elu Chineke. Naanị gị mara ya nke kpara gị ije n'iru Chineke na mgbe ụtụtụ a. Ngwa were ohere a kọsara ya. O kwuru n'okwu nsọ ya sị, dị ka m na-adị ndụ, otu a m nụrụ ikwuru na ntị m abụọ, otu a ka m na-aghaghị imere gị. Nwa Chineke, gaa n'ihu kwupụ okwu ọma gbasara ije ozi gị n'izu a. Rịọta amara Chineke. Ebe ị na-eje ozi, ebe ị na-arụ ọrụ, ebe ị na-azụ ahịa, kwubi okwu na amara ga-abara gị ụba. Iru ọma nke Chineke ga-ezute gị. Kwubi okwu na ọ dịghị atụmatụ ọ bụla onye iro maọbụ ndị na-ejere ya ozi nwere megide gị n'ime izu a nke ga-aga n'iru, n'ihi na okwu Chineke kwuwo ya. Kute udo n'isi ezinụlọ gị, n'isi mmadụ niile ka ha nọ n'ime ezinụlọ a. Kwubi okwu na amara Chineke ga-abara mmadụ niile n'ime ezinụlọ a ụba. Anyị ekpee n'aha Jizọs Kraịst
ka anyị were ohere ụmụ Chineke kpee ekpere gbasara nzukọ Chineke gbasara agbasa n'elu ụwa dum mmadụ bi. Ka anyị kpee karịsịa cheta were dịka ihe njide aka ọ bụ ihe mmetụta aka chọọchị nke mụ na gị nọ n'ime ya na mgbe ụtụtụ a. Nke akpọkwasịrị aha otu n'ime ndị mmụọ ozi nke Chineke, Michael. Ka anyị rịọ Chineke gaa n'iru na-abara nzukọ ya ụba, rịọ ntute nke mmụọ nsọ nke Chineke nye mkpụrụ obi ka ha ga-abụ ndị na-ekpere ya, ka ebe niile agaji kpọkọ aha nsọ Chineke anyị n'ụtụtụ a n'ime mmụọ na n'eziokwu, ka Chineke anyị mere onwe ya aha. Ka anyị cheta nzukọ nke anyị nọ n'ime ya n'iru Chineke na mgbe a, ọbụnadị ọrụ nke na-aga n'ime ya n'akụkụ niile. Mgbe m ga-ebilite n'ụtụtụ letinye anya m hụ ụlọ ukwu Chineke anyị na-arụ na ịma aka n'ihu nke nne ya n'ime ya, dị m ka aga m achịrị obi n'aka. Ka anyị rịọ Chineke anyị ka o site n'ugwu, ka o site na ndịda, ka o site n'ọwụwa anyanwụ, ka o site n'ọdịda ya, ka ọ chụso ụmụ Chineke ndị na-ekpere ya n'ime nzukọ a, ndị na mgbasa nke ụwa na ije ozi ha. Ka Chineke anyị mejupụta akpa akụ anyị iji wee jere ya ozi n'afọ ofufo tụmadị na mgbe dị ka mgba. Ka anyị wee nata ọṅụ nke site n'ime ije ozi nke Chineke. Ekpere cheta mmadụ niile nwee ka ha si nọdụ n'ọrịa ọ bụ n'ọnọdụ ọzọ ime ya, ka anyị chee ha n'iru Chineke na mgbe a. Ọ dị ọtụtụ ndị rịọ ka icheta ha n'ekpere dịka ị na-abịa nzukọ na mgbe ụtụtụ a. Chee ha n'iru Chineke, rịọ onye nwe anyị na amara ya ka o site mmadụ ndị dị otu a ma zilaga ha na nwere onwe. Ndị nọ narị arịa, ụmụ ụfọdụ n'ime ha ndị nọ n'ụlọ na-asụ ude na-achị ikikere eze n'ihi na enweghị ha mmadụ, dịka nwoke ahụ na-akọ ọdọ mmiri Besaida mgbe Jizọs bịakwutere ya. Ị na-achọ ka m mee ka ị dị ọcha? Ị na-achọ ka m gwọọ gị? Ya sị ya, nna m ukwu, enweghị mmadụ. Ọ dị ọtụtụ mmadụ ndị dị otu a na-enweghị mmadụ, ha nọ n'ụlọ ha ugbu a na-arịa ọrịa, enweghị onye ga-akpọ ha aja ụlọ ọgwụ. Ma nwa Chineke, ị pụrụ imere ha otu ihe, naanị bute ha n'iru Chineke na mgba na ntụkwasị obi, ọbụna dịka ọchịagha na-achị ọgụ ndị agha ise kwuru ya sị,
onye nwe anyị naanị kwuo otu okwu n'isi oru ahụ ya ga-adịrị ya mma ọzọ. Karịa ka Chineke anyị kwupụ okwu n'isi mmadụ ndị dị otu a ka nwere onwe bụrụ oke ha ebe ọbụla ha na-anọ. Ka anyị were kwa ohere a kpee ekpere maka enweghị nchekwa nke dị n'obodo anyị bụ Naịjirịa, tụmadị gburugburu anyị. Ka anyị rịọ amara Chineke nye nchekwa anyị n'akụkụ niile. Okwu Chineke sị na ọ bụrụ na Jehova echeghị obodo na n'efu ka ndị nche na-amụ anya. Rịọ Chineke anyị onye na-eche ka o chekwa anyị pụọ n'aka ịlọ arụ niile, n'aka enweghị nchekwa niile. Anyị agaghị adaba n'aka ndị ntọrọ. Mgbe ịgba gbapụrụ na-amaghị onye agbara ya agaghị atụ anyị. Ihe mberede nke okporo ụzọ agaghị abụ oke anyị, n'ihi na Chineke anyị ga-enye ndị mmụọ ozi iwu banyere anyị. Nwa Chineke ga na-ekwubi okwu si na mgbe ọbụla ọ ga na-eme n'ihu ị ga-anọ n'azụ, mgbe ọ ga na-eme n'azụ ị ga-anọ n'iru. Asịgodị iri ya abịa gburugburu gị, chetara Chineke anyị okwu ya. Ọ sị na ya gaji iweli ihe atụ megide ya. Ngwa kelewe Chineke onye nụrụ ekpere gị na mgba, tụwara ya mma mma. Onye maliteburu njem n'isi ka ha ga-abụ ihe i chere n'iru ya. Ọsọ anyị kwue ma kwere n'otu ahụ anyị jiri kwue, n'otu ahụ ka ọ ga-adịrị anyị. Tụwara ya mma mma n'ihi na ọ lụwa arịrị amara anyị ugbu a. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord, for everything you have done in our life. Thank you, thank you, Lord. thank you, Lord. thank you, Lord, for everything you have done. Mama dịrị aha nsọ gị, gị onye gwara anyị si na mgbe mmadụ abụọ karịa zikọrọ n'aha gị, na ihe ọbụla anyị jikọrọ aka ọnụ kwubi okwu n'isi ya, n'otu aka ị ga-eme ka ọ dịrị anyị. Mezuo onye ọcha ịbụ ndị orugbọtọ ga-asịrị anyị ezi mma. Nye anyị ọmụma nke eziokwu gị n'ụwa nke a, n'ụwa nke na-abịa. Nna biko nye anyị ndụ ebi ebi nke gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị.
Hallelujah. Anyị ga-akwado onwe anyị n'okwu Chineke mgbe anyị ga na-abụ site n'abụ nke 263 abụ nke 263. Chineke onye pụrụ ime ihe niile nara ekele anyị onye nwe anyị na anyị nwere ohere ịbịa n'okwu ala nsọ gị ịnara okwu nsọ gị n'ụtụtụ a. Gbaa anyị ume site n'okwu gị ma mee ka anyị nwee ndụ kara ka anyị nwere na mbụ ọbụla ndụ ebighị ebi site na Kraịst bụ onye nwe anyị. Haleluya. Na Sọnde gara aga anyị kwuru okwu maka isiokwu nke anyị si na Chineke abụghịkwa ihe nzuzo ọzọ. Chineke abụghịkwa isiokwu ahụ nke anyị kwuru na Sọnde gara aga ka anyị na-achọ ịkpatụ aka na isi n'otu akụkụ ọzọ lee ya anya. Ihe o ji dị mkpa isi na Chineke abụkwa ihe nzuzo ọzọ. God is no longer a secret. In our time na obodo anyị bụ Nigeria, na mba ụwa niile, anyị na-echetara onwe anyị na ọ bụrụ na Chineke bụrụ ihe nzuzo dịka a na-eme ka o yie ka ọ bụ taa, na ndị emere ka ha nọrọ n'ọkwa ime ka ndị ọzọ mara Chineke
ga-eji eri anyị mugu. Ha ga-eji eri anyị na ọta m na-ekwu. Ndị niile nọ n'ogo ọdịdị okpukperechi ọbụla ọ sọrọ ya wụrụ. Eme ka Chineke bụrụ ihe nzuzo kwa n'oge ndị gara aga anyị hụtara ka ha jiri ya na-eri ndị ọzọ, na-eri ha mugu. Anyị hụrụ ya n'okpukpere ndị Juu ebe ha were dome otu isi ndị priests ndị Juu Jizọs jiri ụtarị chụọ ha ọsọ n'ime tempụl maka ha naanị ha ndị ma Chineke ma sị gị gaa ejighị ebe ị ga-azụta ya. Ị gaa na Long Juju of Arochukwu ị ga-ahụ ya. Ndị Arochukwu, they had a cave, track road gara ya n'elu. Ndị nọrọ n'ime cave ahụ n'okpuru ha na-aṅa ntinye ndị mmadụ kwuge ma ha na-aga n'ụlọ shrine. Mgbe unu na-erule ebe ahụ eji n'okpuru ihe ahụ mepụta n'isi ebe ahụ agwa gị anyị kpọọ okwu gị n'aka akọwara gị ihe mere gị otu o siri dịrị. Ọkwa ndị ọcha bịara chọfụta ebe ha na-anọ anụ ihe ahụ ya n'ime cave nọ n'okpuru ebe unu ji ụkwụ agafeji na-akọ ihe dịrị unu. Ha nọrọ n'okpuru na-egere ihe n'ụka gaa ya Long Juju of Arochukwu. Gaa agakwanụ n'igwe ka ala ụmụ na ọha ka nọ n'isi nga ka ahụ e nwere ambassadors of igwe ka ala mana Benin City mana Ọnịsha mana Lagos. Abịa kọrịchara gị gị ka o siri dịrị ga-agwa gị ga-aga m n'ụmụ na ọha bifo ga ala ndị ala ifu mgbe ahụ fon adịghị ka ugbu fonu na ọ bifo ga-eru ejiri ma paspọtụ gị ma even voice ijiri kwuo okwu sendị ala onye ahụ ha n'olu gị. Ọ ya ihe ụkwanụ ndị prọfet ke ugbo ụkwanụ ndị prọfet ndị ka ugbo na ndị kọpịkwara n'ihe a n'ụmụnọha ha kọpịrị ya na ụmụnọha ha bịazịa ha asị ma ndị mmadụ do I know you before? Ya ndị riri eri ndị mmadụ agachara. Unu ga-eji mara na Chineke arị ma ihe nzuzo ọwụ. O nwere ihe ịma aka m nyere kemgbe afọ ọchụma n'afọ 10 m jiri si unu Chukwu ọcha onye ga-agakwa nna agaga hụ nwa dibịa nọrọ 250 years ya agwakwa ogologo ndụ 250 kpọrọ ọnụ m aga m aga akwewa ma mara sị oke ọkwa ya regerege because Chineke ji ike ụwa niile ya onwe ya wu ndụ ebi n'onwe ya. Unu anọ na si Chineke anwụọ na mbụ o nwere onye ọkpụ ume ndụ ga-ahafụ onwe ya anwụ ọ dị possible? Nwa dibịa ahụ na-agwaga ihe niile ọ na-akpọ gịnị ya megemege ya anwụ ya wụrụ ọkpa n'ike ya nọ kwakpa Chineke ji nọrọ were Ancient of Days anya mara sị yes power nọ dị ya hara anụ ihe ahụ. Nna ikwu ka ahụ eji akwa ụwa niile na Lagos mgbe ahụ o rughị 60 ya nwụọ n'ụzọ ya ọgwụ ka ọ gaji nwụọ. O nwere onye kema aga akpa aha ka ahụ nọ n'Owere nga anụ ma ihe na-eji akpa ya ka ahụ si mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka ahụ eji akpọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ chere m ejechi gị dọkịta ya dọkịta eji akpa ya wee enyi m nwoke na Christian Hospital n'ike na egbo ebe o ji agụ ya ọgwụ ma ya onwe ya wụ mgbọrọgwụ na ndị eriri eri. So God is no longer a secret. He has revealed himself in Christ Jesus and has made room for us. Onye ọbụla mege ka ị na-ahụ Chineke dịka ma ị ga-ahụ tụrụ m ị ga-ahụ ya onye wayo. That is the truth. Onye ọbụla mege ma ịhụ Chineke ị ga ma ịhụ m ị ga okay. Even in the old African traditional religion agbagịsị onye ebu ọgọ na orekwerere onye ebukwa ọgọ na orekwerere. All those men intimidating us, pastors, men of God intimidating us. Anyị na-akpụ ha ụjọ. Yes, you ought to respect men of God because of the word they teach and the life they live. Paul will see all those whose words match their lives, we owe them double honor. And such people will never make you get
that God is a secret. They bring the word plain and make it plain. Today, I will be talking about why God is still doing business in this world. Na-abịa n'ụwa na-eme ihe n'ime ụwa a. Masa ọ maka gị, ọ maka onye, maka onye, maka gị ka Chineke ji ihe niile anyị na-agụ. Ekwe m na Chineke bụ na ka pụrụ m ihe niile. Agụcha ya bịa gụ abụọ abụtụ otu. Onye nwe m, onye nwe m. A na-abụ na-abụ. Ihe niile abụ gacha ma okwukwe nke ndị ozi ma nke ndị na-asị ya. Ma ndị ke niile ihe niile bi n'elu maka ebi n'ụwa nke anya na-ahụ ma nke anya na-anaghị ahụ. Onye kwa agụga ihe niile maka onye, maka gị. Chineke ko Chineke agụga. Chineke nọ n'ọrụ n'ime ụwa maka onye. O maka mba unu niile sị na ọ maka m. Meri men unu niile gbakọgbu aka sọ maka m. Meri men. Chineke nọ n'ime ụwa na-arụ ọrụ maka onye. Maka gị, makwa gị. Ịhụna gị. Okay. Ga-eleche m anya. Isi na nga afọ a gate ga-aga mara. Ị ga-amfụcha gate laruo. Maka Chineke nọ n'ime ụwa na-arụ ọrụ maka onye. Iruche gate ga-alaruo n'ụlọ gị ga-echi ihe iche ụra ga-abịa ha chọọchị ọzọ. Meele gị ga-ele m. N'ihi na Chineke digre tupu abịakwa okwuchukwu maka ka ọ dịrị gị na mma. It's all about you. It's all about you. Nwaanyị m ga-aghọta ka ahụ. Chope is all about. Nobody is more important to God than you. It's all about you. My friend, are you hearing me? It's all about you. God is here because of you. And I will show you now, very quickly. God is here because of you. God's mission on earth is you. Wonderful, awesome God. Chineke pụrụ ime ihe niile. Onye nwe eluigwe nwe elu. I will show you. The first thing I will remind you, Okwu Chineke si, of all that is born of a woman, none has been greater than John. But the least in the kingdom, that is in the church, in Christ, is greater than who? John. That's you are greater than John. The least in the kingdom is greater than who? Okay, so let's start from the beginning. Genesis chapter 12. We will look at Abraham. Otherwise, him got Abraham, Moses, Abraham, Isaac, Jacob, Moses, David. All these people are evidence that God is here because of you. They are all evidence. Na Chineke no n'ime ụwa. Na-eme arụ ọrụ ya eji oji emele ụmụ okorobịa ndị elekweke. Shi n'ebe ọ nọ Chineke akpọ ya transfer. Go to biz. Yetile bishop mere gị gịnị? Gachoche biti gem ya ma chukwocha nwoke arụ ga ha kama ya na ga-arụ Chineke he ka imere ma wonene. Yes, I go to busy. You are not going because of Chukwacha. You are going because of my people here. Wokrobe hapa. Isheba hakoya piam. Yalandia. Akroka. Yalandia. Akroki ishuku eneba. Yalandia. Kene. Akroya yalandia. All these people are posted here because of, so that it will be well with you. Hallelujah. God is here because of you. See, nobody should intimidate you. Man, na roga kagadabu. Umeshanya genwuna. Actually, Jesus no n'ime gị Chineke n'onwe ya bụ mata gị n'aka
o nwere ụmụ kpeme ekpere mgbe aha mara nwunye enyi m nwoke kpeme ekpere ya sị Chineke ị ga-echere akwanụ m o chefuru ga-echefu mbụsụ. God has your matter before him every single day. Nobody nwe onye o chefuru. Ọrụ dịkwara anyị dịrị anyị o. While God is working, we should do our own. Are you with me? Arịkwa gị je kporo oche atụpụ asị Chineke nọ n'ime ụwa arụgo ọrụ maka gị. Chineke mee ka gị nọrọ chi nga ahụ ị nọ. Ọ na ga-akụ gị ihe? Ọkụkọ ejiri ọkụkọ Igbo eji shi ahịa amịga ya osisi n'ụkwụ ma o lerufu anya ghara ịkpafu akwa eziokwu ahafụ ya 1 day 2 days ma compound doo ya anya ana ketuo ya after 3 days ọ gbara kpọkọ oji anọ beta mara na m si some of you now ndị obi kpọrọ unu ga-ahafụ ọkụkọ ahụ na mgbo nga ahụ ya nọ 6 days 1 week adọtuo ya nga ahụ ọkụkọ ahụ ọ ga-amfu ọ ga-eguzo ga kpọkwasị ma ihe chie ndị kamera gịnị dia o si ihe ji ya ka ji ya were asị ihe Chineke ketuolu ya ihe dị ya ọ na-awa ọkụkọ ma asị Chineke chini nga ahụ mee gịnị. Many of you, that is your matter. Unu eje echeso nwere ihe ji unu nwee condition ya ebeme Chineke heke na adị n'ime ugbu njigi ndị nwere condition ị ga mgbalaga o. But I will show you Abraham anyị na-ewere as man of faith ya Chineke dị n'ezigbo mma. Genesis 12 verses 1 to 3. Mewe ya n'Igbo gụọ ka akpọwa Igbo. Mgbe chere nwere ego gị ahụ emega agụ ọzọ mgbe were kwen amara ị ga-agụ ama ji gị ga-agụ mgbe were ka enyi ya ọgụ. Genesis isi 12 ahịrịokwu nke mbụ ruo na nke atọ ịsakpala ya. Jehova wee sị Abraham, si n'ala gị, sikwa na ụmụnna gị, sikwa na ụlọ nna gị jee wee sị Abraham n'olu bekee. The original text asị hụ Chineke wee sị Abraham. Gụọ ya n'English. English say God had said. Chineke agwawo ori Abraham sị Chineke agwawo ori mgbe gara aga ka ọ gwara ewu echi ahụ beteshọs anyị ekwume ka kwuo ụtụtụ na 22:16 to 19. So Abraham a Chineke gwara m ga-agọzi ụwa niile n'aka gị. God na-agọzi ụwa. Yet unu ma mgba Abraham gbara chapter 12 ya kpọrọ Lot ha agama. Chapter 13 ya na Lot aghọọla dimkpa okwu n'ụka adaana. Chapter 14 Lot chapter 13 ahụ Lot ahụrụ ebe ka mma. Chapter 14 Abraham abịa zọọ ya. Chapter 15 Abraham abamara Chineke mba. Unu agụ anya ya ya sị ya Chineke asị ya mụnwa bụ ụgwọ ọrụ gị ebe mbaba gị siri ike mụ onwe m ga-abụrụ gị Chineke. Abraham sị ahịa m naanụ ka ị na-ekwu kemgbe echi elekwena ihe ke everyday Chineke m arịkwana nwa m nwere anaghị ga-enye m ị ga-awụrụ m Chineke anaghị nwa how many years Chineke na Abraham wee nọrọ na that tension. So Abraham felt
na ozu ha ezu badimkpa kwesịrị iche izu ọ bụrụ ma ya nwere Chineke nye nwa. Some of you are thinking of God that way. Ka ahịala m ka ahịakwa m every day kwan no beje eji ndị gbabara n'ime Chineke unu amara na akụkọ ọkpa nwoke ejevu Bible every Sunday ya agaga every Sunday ya agaga otu Chineke ka okpegekwe n'elenu lee nga obi ikpe ụlọ mmiri ji ehishige ịhụ ya nwaanyị eriela ahụ ihe elekwe na ụmụ arịa ụmụ enwere ke o nwere ọnwa ụmụ all manners of things. Abraham was in that situation, yet he was the man of who? God. Are you with me? Naka Abraham ya kwala ya but ajụjụ ka m chọrọ ịjụ unu ga-abịa chọfụ n'obu Chineke ya na Abraham kwugo kemgbe echi amaracha ihe ọ ga-eme Abraham enwe nwa Chineke amaracha na ihe ọ ga-eme ọ mara na otu mkpa aka ọkpara pịam amụọ na yet na ikwu ụjọ Chineke nụgamụ ekwa ụjọ Chineke ji akpụ m akwarakwara nke eziokwu ya gamara gị okwu na-ada gị n'ọnụ woo gị na-ekwukpo ụwa niile na-ege gị woo gị na-asa ndụ olu gị na-amali Chineke dị egwu ya ma emeghara gị kpaa otu nwa mmiri ama gị ga-abịa n'azịa how it dey be with ọkụkọ nne ya nwụrụ anwụ. Oh my God. Okwukwe gị afọ ụjọ abịa gị na-ekpezi ebere ya adịghị ka ọ naghị across ceiling, whereas before are you telling? I will tell my father now. Don't worry, go. But he jikwere ekwo ya ndasa m eme ahụ. Gisi Chineke, this is, not so much of God. He came to your servant, answer him. Chai. Ndị mmadụ ewere gị si wo, my God. Unu na-agwara him na-ekwu. Chineke dị egwu. Mgbe m nọ na sensi prince enwere memba anyị. A kidnap the young girl. That family, very prominent family is a secret. A kidnap that young woman. Anya aga na-ekpere the next day. Anyị nọ na-ekpere aha ibidoro by 10. Ka anyị na-agbasa ya 12 noon. Ndị mmadụ alarubedi n'ụlọ ha. Onye dinta nnekede. News abịasịa o. Na onye dinta nnekede gara ịgba anụ n'ime ọhịa hụ the woman. Gbara ọsọ fụta n'ụzọ ebe akụkụ Concord kpọma ndị polisi. Ha si ha adịghị njikere. Na agama onye dinta hafụ ihe omeke. The first miracle is that a hunter nwechara obi ịgama police headquarters. Ọwụ ndị polisi gara the hunter gbara gama police headquarters. Jekwada police esori ya ha eje n'ime ọhịa na naked and met this young woman, but in the police are. Their problem was a gunfire exchange. Magababu that woman, and they almost killed her. They almost killed her. Because one of the bullets, Shianga, Nangunga, Chakra Kwaya. Chakra Dana here. Mafi. Mwa 2 inches lower. On round. But 12 noon. I have an Abraham. The man Rube the 1 hour, 2 hours. The news are there. They discharge here. They release here later. Anya Shinga Bragama. Mabia was normal man of God. Oshia Shepenine. Hey! Mwachineke, servant of God.
Gabia chain na gana Chineke hige no to bed. Na ke boy asa ke. Ya wale kwa ya mene ke. Ojo Chineke na dum. Abraham ya Chineke kwukwu na okwu. Chineke amaracha na Abraham enwe nwa hashia ya. Emekwana ya bere visit. Abraham. Aga m abụrụ gị Chineke. Gị onwe m ga-abụrụ m nwa. Ma gị ga-agakwa ka ị gaa ka ọzọ. Ihe nketa gị ga-adịkwa. Abraham ajụ ya Chineke. Ihe m nụ ga kemgbe echi ruo. Ọ na-afọrọ nini. Sarah nwaanyị ma ọmụfụ nwa ọzọ. Every time gị ekwuchi gị m ntị. Aga m abụkwara gị chi gị onwe gị ga-abụkwara nwa kekekekekeke. Elieza onye Arab ga-eri ohuru Chineke. Are nwa m nwere ike enye m gịnị? Many of you are asking that question in different ways. Asị nnọọ Chineke kwụ. Ọ ihe Gideon kwara onye mmụọ ozi. Gideon na Judges sikwana onye mmụọ ozi. Asị nnọọ Chineke nọnye. Because onye mmụọ ozi bakwere Gideon si ya. Gị mighty man of valor. Jehovah nọnyere. Gideon sọ ọkpa. Lekwe ndị Moab eriela anyị ri. Even though here I'm cooking Google, ezoro mezu. As a chagoka. Ha meme home. Ihe niile n'ebe agwụla. Anala ebe Jehovah chiri nọnyere n'anyị. Ma ihe dịkpa emecha anyị. Ịhụ ya? Chapter 17. Chineke agwa Genesis 17. Chineke agwa Abraham. Mụ na gị ga-abụ ọgbụgba ndụ. Aga m abụrụla gị chi. Gị onwe gị, ị ga-ebi nwoke ọbụla mụrụ n'ụlọ gị ugwu. Chapter 18. Mgbe ahụ, Abraham agalaga kpọrọ ha ga. Chineke abịa after a long time, 14 years. See, I walk before me and be ye perfect. Because I'm God. You can't be walking with me and be messing around. Abraham. Na Chineke abha n'ọgbụgba ndụ. After that, Chineke agọzie Abraham na Sarah ha mụọ nwa. Akwa eziokwu. Anya akpọsị ma ihe gbasara nwa, ọnwụnwa nwa ma obie nna. Akwakpu na-eji agụ ya n'obi unu ọnwụnwa nwa ebiela ọmụọ nna. Ịkwa Abraham enwe nne nwa ka ya na Sarah akwa eziokwu. Akwa ọgwụla ọgwụ. Because in every situation, o nwere ebe Chineke kpọga agaga. God is taking you somewhere. God was on a journey with Abraham. Owu just amụrụ nwa amụghị nwa. Yele Abraham ha share ya mgbe mbụ ọnwụnwa inwe nwa. Kubu na wo mgbe ịmụọ na nwa gị ọ ga-aka gị mkpakara Chineke. The same temptation. Chapter 22 adanne mgbago. Enye nne gị microphone. Akwụkwọ Genesis 22 malite na amaokwu nke 16 ruo na amaokwu nke 19. Si eji m Na mkpụrụ gị ka a ga-agọzi mba. Abraham orukwere eru because ịgụ ya ga-echefu ihe Chineke. Verse chapter 18. Ya sị, ele otu m ga-esi
ghara igwe Abraham n'ihi na amaara m na Abraham ga-abụ oke mba, mkpụrụ ya ka a ga-esikwe na ya gọzie mba ụwa niile. The same testimony, the same promise Chineke kakwuke betele ihe o kwuru na chapter 18. Ya sị Abraham ga-abụ oke mba n'ihi na ọ ga-azụ ụmụ ya ịtụ egwu. Ya bịa na chapter 22 ya sị ugbu a ka m mara na ịbụ onye na-atụ egwu. Ịhụ na ya to fulfill that promise. Ugbu a ka m mara na nwaanyị bekee, are you understanding me? Ugbu a ka m mara na ị na-atụ egwu Chineke. Mgbe mgbekwara ya sị Abraham ga-abụ oke mba n'ihi ọ ga-azụ ụmụ ya ka ha tụọ egwu. Ebeza na verse nke ya sị ugbu a ka m mara na ị na-atụ egwu. Ya wuchi ekwenu na ijiri nwa ya chọọ. Ya akwụkwanụ nwa ahụ dị Abraham mkpa kemgbe ụwa. Echesi ma nwaanyị ya ma ọwụ ọmụfụ nwa ma nwaanyị aka ma o nwere kpo jerere ya. Ya wu Chineke jiri aka penyo na-ele m Abraham ma menyeghị gị nwa ma marakwala, ma menyekwele gị nwa ma marakwala. Ọtụtụ n'ime anyị nọ here, you are passing through many things. Onwe onye ga-akọrọla, o nwere kpo jederela gị, ya eti Chineke lege gị ka ọ mara ma sịkwa nnọọ ị na-akpa egwu ka o nwee ike mezuora gị ihe ahụ nke Chineke kwere na nkwa. Ụfọdụ ihe Chineke kwere na nkwa kwufụta ya o. Echekwelesi ihe niile Chineke echekwelesi ihe niile Chineke kwere gị na nkwa o kwuchere ya n'ọnụ. Some of them ihe ndị o bu n'uche ọ mara na sọ ga-eme. For example, mgbe emere Joseph ka ọ wụrụ prime minister Egypt, before that day nwere Chineke kwere ya nkwa. O nwere chance ya Joseph imerie nwunye Potiphar ma eme gị o nwere shokwuru ahụ. Nọ Chineke n'uche, because agwara m gị na Chineke nọ n'ụwa n'ihi onye, n'ihi gị. You're not an ordinary person. Oh. Don't joke, my friend. You're not an ordinary person. Oh. God is using you for something. I'm not just saying, calm down. I won't have my guy feeling me. Calm down, cool down. Calm down. Are you understanding me? Calm down. You know, making I watch him, now watch. Calm down, cool down. You will see God's promotion. God's promotion God's promotion is that your life will begin to touch people's. The greatest joy, the greatest joy that many of you are, the greatest joy is how much your life touches others positively. Greatest joy. The greatest joy. Okay, look at, we have seen the story of Abraham. Can you call some very quickly? Look at that man now, Gideon. They couldn't talk anymore. Okay, during the war and after the war, the richest Igbo man was given 20 pounds. Today, the Igbo land is the richest part of Nigeria as we are speaking today. And if you remove some parts of Nigeria, the economy of the rest of Nigeria will be greater than most economies in all of Africa. They are hanging 20 pounds. Are you with me? How come? How come? Gideon! Hide the guy, hide. Also get nazo choka. Also get so. Then when you move, put there. That's all. No ba. Bam so genga. Ndi Moab me home any of us. Hanana hanya. A lot of Jehovah children. I hope you know you can say such things. I'm going to game na Jehovah na nonyirani. I'm not innocent to know she culture. I was we are saying two pabanga ye pushimunt. Jehovah na Jehovah na nonyirem. Here they are. Innocent to Jehovah na nonyireki. Na Jesus. Umu Chineke Jehovah na nonyirunu. Jehovah no wana aru n'ihi gị. Anokwandasi gawo nwoke omugoma. Kwagbala munu ma nwoke omugoma. Nwoke omugoma ahụ bịara church.
Ojila Bella Church, Umuya, one day. Yagama Kono, Krapia, Tigam Pimea, Nima Baya, buried the church. Hat, Papa, Henyotia, and go. The man, legally, here drew na church. Legally, here drew na church. Jehovah walk around Ada. Oh, to walk a hair bar better than big. Jehovah walk around here, have better than big. I'm not going to say Alapula. Ya for me, how to me a papel lamana. Malap me one major million. Let me along. When one can I got for a commodity woman. Onya. I walk around that. Let me know here, but younger. Here need to a chair. Malama Jangongam. Jehovah walk around. Let my bagana can make attend to problem on Zoma. Does not mean that power attend to you a diminish. It's not true. 1 billion. The same power. No reduction in power. Yade moya attend, the moya attend, the moya attend. Oh, Maya. Because he will attend to everybody, yet there will be no diminishing power. Not one. Powerful and awesome God. And he is here. Just listen. He is here because of and Eleyo Emia, Emuchinekewu, Nantu onye niile na-agba aha ya, a ga-eme ka ebube Chineke for that. That's what God. I am ready. Let me go. Unu dumara plan. Docha. Ya po. Unu doga ya po. Awuru some of you yona. Ari God ga walk because Jehovah unu na plan. Balaam Jebo, Israel on. Ya boy, you might have digrenu. Ari Papa Pono de Landi Jehovah God you. Are you with me? You're wasting your time. It no grand plan. No chance, it no plan. You will deliver. You will just waste your time. There is no diminishing power. Gideon. Moses, go in this thy might and deliver Israel. Gideon was here. She from being a riffraff, a fearful runaway man. Yeah, can confront Moab and deliver Israel. Okay, look at Jacob. I will play Jacob. Jacob who took a Chineke, Siazugan Gozi, Yawapa. He took a Chineke, Nezungozi. Must be a foolish man. You don't have a good pastor. No pastor is teaching you. Ejezungo says, Johnny, wait a minute. It must Jacob who say, and when he was half all him that could the ACM Kunujito. I call on the ACM. You can never steal blessings. Are they possible? Are they possible? Ezufungo says, look at him again. You can't steal blessing, my dear. Okay, I couple a story Jacob. I want you to bless. Ma papunu si Chineke ndi munu si oso resune ma si Chineke gochukunu pa onye anazuru blessing the first thing no mere wala atumi oso onye agozira agozi oja agba oso ya na agbaja oso baga imana na fo labro oso 28 years ka Jacob baga. Oh, you don't know? Yeah, but also, but I know. Look about Apostles here, Nkume, Merepilo. Nkume Opilog. No longer. Who not lazy? The most in Agasi Amapana Chineke neighbor. I am Gagana Jehovah not here because of. You know, but also Rara. Yet, Yahoo Chineke. Gandhi Mozi, Nugoga, a lot to Yasi Jehovah no Kwanga. Yes, you can balance one name, Mamma, or neighbor. Onya Zurosh, Wonya, Bakun one name, Mamma, Sia La Rule, Yabalagalonia Balarumene, Neabalagana. Yereba, O Mahu now, O Numenia Koshi Copelia, demand a chapter there. Onya, Agos, you know. You can never steal Ngozi. Or impossible.
Ogbabala neighbor. First month, 7 years, the man I worry. Yes, you're the number I got that long one. Yes, a lake, yes, any other chair. Okay, I want one problem. You can marry my daughter. You are me, I'm you. When I go with the same, I go around here, what you done? You are me, I'm you. No problem. You can have it. Yeah, Joy a price. Yes, he gave him 7 years. Yes, he joke. Yes, no problem. You may want to you like. Oh, if not, you want to back and see. Now give it a hey. Ask me no crab. I'm new. How can you put wrong Mumia? Vuriani, she will be an emo. I don't know any. Ask me no crab. I'm near. I don't want to haraga me. Get to my throne. Throne, Mriju. Me make camera say on one. You me give out Hana Basra. Jacob Amaba. Jeff Emmanuel moved 7 years. Apia, I forget 7 years if a child. The man you may wait. Yimi no Huruch. It rabbit Omana. Yabrolia. Kanyaro. Begea. Jacob Anglo Lapo. Bossy Abrola. Rachel. Native Tima Badia Bidia. Siapana Baria. Mona Sida Bariana. Why? What do you mean? As long as for some, I give me agree. So I can't go. The young woman and I didn't already. Aquara, a mum, why you did now on I was at him. Ya joy, I see any a boy I near by woman. Yauro mema, and let me jaluko kente, makoki alubate. Each ohana, agama new yozo, afasa. O to yam a project the jeep put on me, if we hire also. Yes, your afasa, Mban, ye memena afasa, on goka, the man up Rolia, a brother church. Bege equa, Yana Messi Ugwe, Noga Bazidan with the Hakunkia. The man is okay. Ele by Gejime, Yasi, Mbako Wallaburo, Wukim, Kochana Koji, Agiwe. The man is here, Yasi, a lending neighborhood, but what for Shacha, Natige Kochana Koji, Jacob Poyapa, Yeja with Oshishapi, Mutual Bob, Tige Marama, Kedi Mehuha Boba, Yana more or Bob. A man at Chineke, but when any science like that in the world, there is no such thing. Chineke just Chinya. Ya bomb me when I hear Simbaki Abiala, ya wala great man. No song holland. This man is Sheba, Ronda, Chome. For 28 years he was on the run. Chineke, Chineke Jagoshim man. Apupon source the blessing of God make rich. They add no sorrows to it. Mbatlema gonna get the final point. Mba also can go Isaac, but I say one naked like one of the marks. Isaac, Jacob, your brother will call you my Lord. This road, Jacob, chapter 35 of Genesis. Gawe Shiane saw me. Eshiane saw me. Bifia Tigio Mongaya, Werenu, Aturuneu, 400. Gamanu Jemiti Esos. Why Onyan when Onyan has 1 year gap or Onyan? After 28 years, what the man, Onye, I don't know if you understand me. Jacob can appoint Esos. Gapuru no Onyan when we are the warrior. Because I didn't go to I will tell you when God blessed Jacob. Or who can who's raised. Because the only person that can bless you, Yahweh bless him is God of heaven. And he does not follow you to steal. Alright, so Jacob was a man. But on his way back, to meet his brother Esau, here with a family and in a cross or over the water. And when he crossed them, that's across. Here now, after he stole the blessing, we are now on the side of the water with Esau. He came back alone.
n'abalị ahụ Chineke abịazute ya. What are you looking for? Jacob, what are you looking for? Apostle si na Chineke wee gba mgba. Ma Jacob emerili. Yes, I will never let you go unless you. Ya na akịka. Boss ma we ka mmadụ ya wee izu ngozi ka mmadụ keji ghọọ onye agọziri agọzi. Ya na akịka, ya Chineke akịka ka gị na Chineke ọkịka. Chineke legere si alekwere nwamba shike. Ya ewuru otu aka rụọ ya n'isi ọkpụ. Isi ọkpụ ha ọrụrụ ya nga takwarachi. Dite n'afọ. Piam! Arimango otego kwo ji agba mgba. Arimango otego kwo ya marasị naanị amara. Naanị amara ka m ghara ịhụ ya onye gbaga mgbakpọ afọ ụlọ ọgbafu mgbe ọzọ ọwụ mgbe ọkpụ ahụ fụrụ ya mara na ọwụ by power nọ by might ka Jehova sị ugbu a imeriwo ọkpụ ya fụ ụlọ beti ya sị ugbu a ime na gịnị mgbe ahụ ọma na ọwa amara narị kịka Jacob onye ahụ Chineke abịala bịa gọzie ya ọ kpọghị ya ọkụ ọ chụfughị ya achụfu ya bịa gọzie ya ugbu a you shall now be called Israel. Israel meaning the prince of God, for you have battled and you have overcome. He didn't overcome by gika. It is by the grace of God. Chineke gọzie ọrụ ma Chineke gọziri onye ahụ ụwọ dịka Jacob. Why are you thinking that anya hera na nwaanyị ga-echi gara aga ka Chineke ji akpọ gị ọkụ? Arakwala ọzọ ma Chineke gbaghara gị na gọzie gị n'aha Jizọs. Are you with me? Some of you, many things. Okay, ngwa hapụ Jacob. Oge agala. What of Peter kwanu? Chineke Jizọs gwara ya sị mgbe ọkụkọ na-akwala akwa ị ga-agọrọ ha ma ugboro ole. Kpọọ Chineke dị egwu. Canon nwanne m. Chineke dị hudu dị mkpa onye amị bịa jụọ Peter, are you here? If ni Jehova nwere size self. Onye bịakwere Peter bịa jụọ ya surely iwe onye otu onye akwụkwọ nsọ sọ a little small care. Ari ihe o mefu Peter. Ọbịa wee gị ana for charm. Ya sị onye tila gị ihe. Mmakwala onye nwoke ahụ Chineke ekwekwere gị papa bịa. Chebe afụ. Peter got kemgbe. Second one was still a little care. Ya got abụọ. Third one. Ya got ha. Mgbe ahụ na-agọga ya ahụ. Jizọs anọrọ ebe ọ nọ. Oke ọkụkọ akwa akwa. Jizọs atụgharịa. Anya ya Peter ama. Beta anya ya mara anụ. Ọwụ ụkpa ama eche eme. Ka nọ mgbe ahụ. Gị mere m ihe. Akwagoro nga kasị ka m ngọrọ ha onye ọjọọ. Ịgọrọ ha nna m no. Anya Christ na Peter ama. Ya sị Peter, remember, I am praying for you. Praying for you. Pray. What experience are you going through? Remember, I am praying. What experience? Jesus, remember, I am praying. Oh, yeah, me, someone on the boy who Peter me Jesus. Oh, back a man to now proper. Won't come home here. I don't know, this man I am on God. Who see, oh man of God. Yaji create on the venerable prophet. And I have. Oh, my phone Ganuje mama, Osmagama, no papa na help when I got Samia. We will not lay a night getting your secret. He may fool me. Nihakajim Shirike. The one that holds me is powerful. Jesus did not say Johnny O. Remember, I am praying. You wouldn't Peter, you have one age, you have one age. Look at Peter. Peter gonna Jesus. Ka Jesus uchuru gini ka ndị mmadụ na-asị nwa nke mmadụ bụ. Ya sị ya ndị a na-asị ụkwa ndị ka ya sị gị onwe gị gịnị ka unu na-asị? Ya sị ya gị nwa bụ Kraịst ọkpara. Jesus sị ya Chineke nọ here. Anụ ahụ na ọbara akọwara gị ihe. Nna m nke bi n'eluigwe nọ with you. Naanị ya, on this revelation I will build my church. Peter, Simon, you are the rock. Simon, you are the rock.
So Peter onye obi gbafuru okwu ụjọ, Jesus na-akpọkwana ya dee okwute ike, okwute shiri ike. We can go on and on, my brothers. Time has gone. And we can agaje na akụkọ lenu Paul. Onye nwekwanụ Paul emotara general license igbu ndị niile na-eso Christ. Akwụnụ chere the story. Acts of Apostles n'ụzọ Damascus. Onye nwanyị ezue ya with amụma ike ya egbuo ya bam n'anya ya ma a na Chineke wu Chineke mmadụ dị iche. Piam ọ dana n'ala. Onye ike ya tie Paul gịnị mere iji na ebuso m ya sị ya ịbụ onye nwe m. Onye ike ọ kpọgasị ya onye Johnny O kakwala asị mma kpọ ndasam aga igbu ya kakwala sọ nwoke ka Paul meghe ya ga-enwe pawa ịkụ ya amụma ọnwụkwara nke ahụ ị ga ya nkugbu direct lechekpanụ na ha achara ndị ọjọọ unu ga-akụgbu ya dị ya mgbe Chineke just momentary akweziokwu nata iko Ananias ya echekpeli ya ekpere na mee ya the most important apostle. Almost half of all the New Testament, Paul and Anideria were servant of God. May the Lord visit you in Jesus' name. So that through you, the glory of God will be revealed. We make a ebube Chineke no to touch Chineke for ihe. Nantu maduni no to otuto Chineke for ihe issue of religious preference. No, otuto Chineke for ihe is not just religion. Otuto Chineke for ihe may include onye agụ na agụ ya rie nri ya chilere Chineke aka. Onye na-enweghị ihe ọ na-arụ anyị chi na mgbalị ya enwe ihe ọ na-arụ chi na avọ ya ahụ ihe o ji aṅụ mmiri ya chilere Chineke aka otuto. Nwata na-enweghị onye lete gị anụ ma ụmụ agbọghọ ndị furu ụzọ. Because at the early ages of girls, when they get to 16, ọ na-acha ha bambam n'anya. Many of them 16, unless nne ya ma ọkwanụ nna ya jisiri ike at 16. That is why in Nigeria and other countries, you see a girl of 16, I love you, you can go to prison. Because and people like to take advantage of them. But God ujena nwa yeshi na ụzọ ihe nkafu ba n'ụzọ inwendu ebi. The glory of God. Eshi nwa nwere ike ọ ga-anọ ngo chuge nwe ya ara ya echeta bijiri hazie ya ụzọ zuzie ya ụzọ. Ana m fuolo na awụkwa ndị onye rịkpa. Ịhụ na ndị ọzọ na ha anwụ na na-achị na nwere nwa akịrị nwaanyị in a church where I pastored many years ago. A little girl actually may confirm. Man who begin to wear some game here confirm. The piece is always joke. Say, don't worry, I will teach you myself personally. Come the pieces in do can you walk? I'm not joking. Do can you walk in that place? I come up with her. I walk on no beans. Oh, you heard about her. No beans before. The man, hey, has said, no. Do you know? Nana no news. Namwala this little girl. Agapundo ki woken the major onda in those days. Ndo kenye woken. Paraka naria engokwala hiozo. Akwa onye ụkọchukwu na-ekwu geti go na-ekwu engokwala hiozo. A little girl na gbaga ndo ki major onda engokwala hiozo. Sunu ngukja changu ga kemgbe. No. There is problem. Wow. No, so but I pray that God will recover her. But wow, no, say many of you, make easy Munu home about fugos. Instead of you wouldn't make a Chineke because none to only in a Chineke. Here Chineke choka okay, Bupe Chineke ani mendo honey no to Chineke for slavery upon yash. It's money begibaro. Jiriam an object of your enjoyment. More than I take a magas ariaka. Get Jiriam a hitcher. Nachi, a Chineke and one pneumonia.
you are an enemy of God. Ya wuru nwa okorobịa fugu ụzọ ka ejizie ya ụzọ. O nwere ndị ka ụmụ nwaanyị kwa ndị mama eji akafu ụmụaka. One small boy lechara wayek n'ụyọ. Mama ya ha gama n'ọrụ. Ya na onye oji akpọ anti na ya saga akwa. Na-akpọ ya ama ya njakịrị ụkwanụ nwoke. E wurula nwoke jikwele mmele. At a little boy just lecha wayek. Ka akafuo ya baa n'ihe ọma. Ma ọ baa n'otu dị iche iche fuo ebube Chineke ahụ n'ime ndụ ya. God will blame you for it. May the Lord give us grace in Jesus' name. Umu Chineke, therefore, from story to story, from person to person, you discover that God is here because of who? You. And here, Ojinoreba is to bring out His glory. Onyo wula zuere ginu, we ke ebube Chineke fu animende. Chineke jiri gị kwara ngwa ọrụ ka ebube Chineke fu anime. Chineke jiri gị kwara ngwa ọrụ ka ebube Chineke fu anime. Chineke jiri gị kwara ngwa ọrụ ka ebube Chineke fu anime ndụ ndị dị otu a. N'ihu nwatakịrị ihe gị ụzọ, direct proper. Gaa hụ nwa okorobịa ihe gị ụzọ, direct proper. Gaa hụ onye ihe shigara ike, help ka ebube Chineke fu. Akụkọ na ndị mmadụ akparị, ọwụ mgbe niile ga-eji ada achịje ka onye ahụ aga ama onwe ya. God is here because of you, and the glory of God will be revealed. Ka ekpere Chineke. Chineke nọ n'ụwa a n'ịrụ ọrụ n'ihi gị, n'ihi mụ. Ị nwere ike ịrịọ onye nwe anyị na mgba ka o mee ka okwu a pụtakwa ihe n'ime ndụ gị. Kpee ekpere rịọ mmụọ nsọ Chineke ebe olu mmadụ kwụsịrị ka ọ gaa n'ihu na-akọwara gị okwu a. Iwe ike ịrịọ ya si anyị m ike iji gaa n'ihu ime ka okwu a ime ka ahụta ọlụ ọma gị wee si otu a gọzie ha nsọ Chineke bụ nna anyị nke dị n'eluigwe. Iwe ike ịrịọ ya ka o mee ka onye gị ike ime ka ndị mmadụ na-ahụta ọlụọma gị ebe niile dị iche iche ụwa sọtụrụ. Ndị gị na ha na-emekọ ihe kwa ụbọchị na-ahụta ọlụọma gị wee si otu a na-enye nna anyị nke bi n'eluigwe otuto. Nsọ dị kim gaba ọbụladị mgbe ị na-adịghị ike rịọ ya ka o mejupụta gị n'ike iji wee mee ka okwu apụta ihe, iji wee mee ka ahụta ihe nke ọlụọma Chineke n'ime ndụ gị na ndụ ndị gị na ha na-emekọ ihe kwa ụbọchị. werekwa ohere a chee onye ozi Chineke onye ji mere ngwa ọrụ ọbụladị mee ka okwu a rute anyị na mgba okwu a dịkwara ya rịọ ka Chineke anyị gaa n'ihu na-emejupụta ya n'ike nke mmụọ nsọ ya n'ime ije ozi ụbọchị niile nke ndụ ya, ka ihe a na-ewupụta n'ime ije ozi ya ka ndị na-ahụ ya wee na-agọzi aha nsọ nke Chineke. Anyị ekpee n'aha Jizọs Kraịst, were anyị Chineke dị ka ngwa ọrụ onye nwe anyị mee ka ahụta ihe gị na ndụ ndị ọzọ Chineke dịgasị iche iche ndị anyị na ha na-emekọ ihe kwa ụbọchị na ndụ a, ka ọ ga-abụ onye nwe anyị mgbe a ga na-ahụta ọlụ ọma gị n'ime ndụ ha na ndụ anyị Chineke a ga-esite n'ime ya wee gọzie aha nsọ gị. N'oge nwoke eji mere ngwa ọrụ onye nwe anyị okwu a dịkwara ya
gaa n'iru Chineke eme ka okwu adị ire na ndụ ya Chineke. Gaa n'iru mejupụta n'ike na ote mmanụ nke gị Chineke dịka ike si wee n'ime ya pụọ. Onye nwe anyị n'otu n'otu ekwela ka okwu a guzo dịka amamikpe nye onye ọbụla n'ime anyị n'ụbọchị ikpeazụ nke ndụ a, kama kwee ka ọ bụrụ ihe àmà nye mgbapụta anyị n'otu n'otu ruo n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Hallelujah. Praise the Lord. Ugbu a anyị ga-abịa dịka ndị mmadụ na-edu anyị iweta ihe onyinye a na-enye kwa izu, our church offering, as the band leads us. Hallelujah. Hallelujah. Ibu Chukwu onye dị mma, Ibu Chukwu onye dị ike, Ibu Alfa na Omega mo. Onwe mbụ na n'ikpeazụ, mmalite na ọgwụgwụ, ya ka ndị na-asị n'ibu chi mo. Ebube, ihe obibi, Ibu Alfa na Omega mo. Onikazu, malite n'ọgwụgwụ, ya ka ndị na-asị n'ibu chi mo.
General thanksgiving, seed of faith, tithe, and return of still worship card.
Jesus. Let's appreciate God. The Lord is here. The Lord is here. Hallelujah. Jesus uko makambia. Uko makambia. And then gozi agabuka yana Jesus. Unonye ta umbugi sanye be church eba. Refer Jesus aka. Ta umbugi isa. You are worshiping with us for the first time. Hallelujah. Our daddy is new every morning. Say no gena koko say no. Say a happy Sunday. Konye wai gozia o. Sunday after now, the morning service, a minute their meeting, family meeting I will time. So the name behunke ha immediately basara now. Hage made their family meeting immediately after this service now. Or the very important. They all Achirikinri Sisters Forum. Opens the Achirikinri Sisters Forum. Hage made their meeting by 2 p.m. na church anya ta de kana wasa the Achirikinri Sisters Forum. From the youth leader, Bro Chidebele. Forum. Okay. That means this is a AYF Sisters Forum. Okay. Thank you for that correction. Put no water there. Kayare when another forum. I'm Adeka Nzukai Shade on Monday and Thursday. Ecuador Maka Father's Day. Ke Nabiani ho. Then when I Kaimana 18. So no black Padomaya Maka entertainment I plan and again where retros and waters that day. So only one Hogeji Ecuador. Go after I get water paradise. Na hende ya ne aso heje share. So kai kwado wan maka that day. And the only one I got up tara na ha Jesus. Tisie nu na ememe hike. Aha, Jehovah ge mera nyo otua. I know when bury our sister late sister Stella Ayozie Gawona 23 on Friday this week Friday. And now, Mama who on a guild. I want a guild. Ukwaya member. Abi? So, Kai Medica, I see a make I do one before that day. I get one sing song. Na Thursday. The same time I say when by 5. So, because Kaiba Leono, Dika. I see me. Ude wine gagba nzuko yume. Kasiezi no lobby. Na ha Jesus. And when hindi ozo di kai na gani ho. I ganea. Hallelujah. Thank you very much. Ndewono. Biko una onuru fanya na ha agajina. Anyị na ha ekelekwala nwanne anyị nwoke nye Chineke jiri kwara ngwa ọrụ. Anyị na-ekwukwe na ka edeela anyị buru ibu. Anyị ama n'ọkwa n'ọnwa July na anyị ga-eme family Thanksgiving throughout July. Iji rezi ego ihe anyị ga-arụ na chọọchị a. Ma anyị wefụta ihe anyị ji eme women's harvest. Anyị efesi so all of July ihe anyị ga-efesi were ezi ego to start work
ndị ka anyị ga-eme n'ime ya. That is family Thanksgiving. Ọkwara m nwere family ke jikere n'ugbo na-agwa m aga m eche ruche July. Ihe m ji enye gị notice wo ka akwadome. Everybody prepare yourself. Every family ga-abịa to do Thanksgiving, family Thanksgiving. Anya mara ha ga-emededụ to get that place ready. Eba gaya before mwanya abịa. God will help us in Jesus' name. Anyị na-edekwa akwụkwọ na-edefuru ụmụ anyị ndị na-anọghị n'ụlọ wherever they may be, ala bekee, ala Nigeria, ala Africa, Port Harcourt, Kaduna, Lagos, everywhere. Ka ha bịa nyere anyị aka. Ọ bụrụ na anyị nwetafuo good support, anyị edozie ebe a ya adịkpụ mma before our guests abịa na September. That will be wonderful. So biko onye ọbụla kwadoro nke ọma, and God will help us to do it in Jesus' name. Ka anyị kpere Chineke. Ka anyị kpere Chineke. Tụwara ya mama, si ya n'obi na Jesus tụwara ya mama, si ya n'obi o mere mma isela ya n'obi na si ya n'obi tụwara ya mama, kanyị tụwara ya mama, eze Jesus tụwara ya mama, si ya n'obi. anyị na-agọzi aha nsọ gị nna nke pụrụ m ihe niile, gị onye na-enyere anyị ọbụla na mmalite nke ofe nri ọbụla ruo ugbu a. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka ebube gị binyere anyị bụ ụmụ n'ime ofe nri n'otu ụbọchị taa. Ị sitere anyị n'isi ekpere dị iche na arịrịọ dị iche nke anyị chere n'iru gị. Anyị na-asị gị meena. Gị onye na-akwa aja anyị nyere taa n'iru gị dịka aja nsure ọkụ, nna nke pụrụ m ihe niile, nara ekele anyị niile. Izutewo anyị n'ime mkpa anyị taa Chineke, imewo ka ọ dịrị anyị na mma. Anyị na-eji ọṅụ n'ala n'ụlọ anyị dị iche iche. Kwee ka ọṅụ anyị tenyere obi anyị dịgidere anyị n'otu n'otu taa n'aha Jizọs Kraịst. Ebe imele ka anyị mata n'ime ofe nri na ị ka nọ n'ụwa ịrụ ọrụ n'ije ozi n'ihi anyị Chineke. Kwee ka echiche uche anyị niile, ibi obi anyị na Chineke gaa n'iru na-egosipụta nke a. Na ihe ndị anyị nwere ụfọdụ n'ụbọchị taa, anyị na-arịọ nna ka ị gaa n'obi anyị n'ime ha. Oru gị nwoke Chineke anyị site n'aka nwatakịrị ya nwaanyị, onye nwe anyị chere onyinye n'iru gị na mgbe ụtụtụ a, na-arịọ naanị gị maara Chineke nke pụrụ ihe niile. O ji arịrịọ ọbịa, anyị na-arịọ ka izute ya. Ọkwa na ekele ka o ji bịa, na-arịọ ka ị nara ekele ya Chineke. Kwee onye nwe anyị ka nzọpụkwu nke okwukwe a Chineke mee ka olileanya ahụ bịa na njedebe site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka ngọzi Chineke na n'aka obiọma Chineke na n'aka ịhụnanya Chineke ka anyị na-arụrụ niile. Chineke onye hụrụ gị n'anya, hụ m n'anya, na o nyere ọkpara ọ mụrụ naanị ya, ka onye ọbụla nke ga-ekwere na ya ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebi ebi. Ka otu Chineke agọzie unu, chebe unu, mee ka ihe nke iri amụ arụ unu, ya nyekwa unu udo ugbu a na mgbe niile ebighị ebi. Abụ 209 209.
ekelekwa gị ọzọ n'ihi nnọnye ọma ị nọnyere anyị n'ime ofufe nro nke a. Nna anyị ekelekwa gị n'ihi okwu nsọ gị nke anyị nụrụ. Nna anyị na-ayọ dịka anyị na-achọ ịlaghachi n'ọtụtụ ebe anyị dị iche iche. Nna anyị na-ayọ ka ị nọnyere anyị na wike ọhụrụ anyị gbakwara n'ime ya. Nna anyị na-ayọkwa ka ị duzie anyị, ka ị tụzikwere anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu.